ya na ejeje nabata agba yi AK47 odeshi egbo yi mo odeshi agba akọ imo de ha mo odeshi bai ma wadi ya na enye nsogbu ibai mo okpoko ị na-enye nsogbu ibai mechi ya rue nlachakọ ibiko ka nwoke na-adụ eze nwụọ darụsọ mmadụ enyezi nsogbu na-enye nsogbu agbanụ ya ba odeshi akọ ya ba sas gba ya odeshi polisi gba ya odeshi onye nke gị mere gị bịa ekwesịrị na esite n'ihe nene alụcha ọlụ nene ka mba aka nene o mba ịma wada ka nenezie ya ebe mba ọ tụrụ necessary ịnene ya ebe mmadụ na-abụ melu last week afụ na ọgbọ ọgwụ agbara ịgba ọba kwesịrị mgba ya na ọba nlụyali anya ebido n'isi lụọ ya Holy Ghost fire eze mmụọ Holy Ghost fire onye obodo bọdị nke Holy Ghost fire chelu gantị ka nwa gị na akwụkwọ Isaiah no weapon fortune against me shall prosper onye obodo na na-afụ egbe onye obodo na-afụ egbe nwa onye na-agba mọtọ na-arụsị m rafụ obodo onwe na ebe a ndị mmadụ ejikwa ebe a cheka nke ọkụ egbe eze mmụọ charụ